Nwanne m nwoke nke diọkpala m chọrọ inyere aka dobelu m n'ọnọdụ m nọ na ya tata ya na enyi m nwoke. Agụsịa m akwụkwọ dịka nwa agbọghọbịa pụta, nwanne m nwaanyị anụọ nnọọ dị nute ezigbo di ya na di ebili fadụkwa hapi na-eme ọfụma o. So mụ na ya na-abụ wee bili ịmagonu nwa agbọghọbịa gụsịrị akwụkwọ na-achọ ọlụ. So anyị nọ n'ebe afọ ọlụ one day Chukwu wee gọzie ọgọ m nwoke, e wee nye ya ọlụ ọ ga-aha ya ndị mmadụ. Ọlụ afọ enyere bụ ọlụ park, akwa ịghọtago, fanwa ga na-etake care of the park, then violation and other things. O tinyesie ndị mmadụ ebe afọ, ndị mmadụ na-eli ego, especially accounting department. Ihe a na-ewute nwanne ya nwaanyị, na-ewute oge ya nwoke. Oluo one day o wee kpọọ ya, nwanne ya nwaanyị kpọọ ya wee sị ya, dịka Lynn email accounting or something related to it. Ya sị ya yes. O wee sị ya ma ọ ga-alụ nwa ọlụ ebe dị otu. Ya sị ya yes with all pleasure. Ịghọtago? Nwanne ya nwaanyị wee sị ya ngwa ya kwado onwe ya ka anyị na di ya kpa ọ bụ na adụ ready ka o bido ọlụ. Oluo one day ya nọlọ akpọọ ya sị anya bịa n'ọlụ eluo na-emuvuo luo chọba ebe afọ chọta lụọ 3 days na oluzie 27 because ife a bụ mmechi arọ na-echigebezie azụ bidozie ọlụ ebe afọ lụbazie nnọọ ọlụ. Ọ sị m ka ya batara ebe a niile esi ezu oshi, ọkwa ịghọtago, onye mechisie fa bido na recover ego na-apụta n'ọdụ mma, oge a nwoke do happy, nwanne ya nwaanyị do happy, ihe niile na-aga ọfụma. Ọ sị m nne na everybody do happy, mana sọ ndị adọrọ happy bụ ndị afụ na-eme gịnị na-ezu oshi afọ. Ịmagonu fafugonu nọ nwanne nwunye ọga nọ na oche, so na ịma nzuzi na oshi anyhow. So ọkwa na ife a na-aga, everybody do not happy. Mana ọ bụrụ na ị bịa ebe afọ na-enwesi so many department like ya nwana ya gasị na accounting department ka nọ ya, then o nwekwa one guy bụ gịnị manager na the park ilodu moto na ndị otu ịmagolu ife dị n'ụmụ ife anwa. Na this guy na-emesie n'ọnya nwaka ọ na-emela account, and na this guy bụ the only person ya fụtara mmadụ ịmago na-eme ọfụma nwere uche. From there ya na ya na-abatọba. Ọ sị m nne na mmaala na ihe dị na park na-enwelu aka azụ dị na ya buru ibu like ụmụ ego na-agbachapụta na ọ ga-ama mma maka ya. Ịmagolu ma mgbacha mmadụ anọgide, ịmagolu onwe onye ga-abịa na ọ chọọlụ unu ma ọ bụ driver mere ọfụma, ịmagolu one thing or the other, you should understand. Ọ sị m ọkwa na ife a na-aga alụsị ọlụ ịnakakus ga-ekezi ụmụ okirikiri ego afọ na-agbapụta, mgbe ụfọdụ 1000, mgbe ụfọdụ 2000, mgbe ụfọdụ 500. It depends on the day ya tago ka ụbọchị si wee ga. Ọ sị m nya afụ ka ego si abata, ka boys si enwe ego. Ịmagolu onye bata ọlụ bọọlụ, mana diọkpala nne ya luzulu ọlụ ebe ọ na-alụ ọlụ wee chụọ ya, o wee nataba wee nọlụ n'ụlọ na-akwụgharị. And na diọkpala nne ya afụ ji family, akwa ịghọtago, ọ na-ewute etu diọkpala nne ya si wee nọlụ nwere ife ọ na-alụ. Ya wee sị na onye ọbụla batala ebe a na-eweriri 1 or 2 were ana, ọ bụgodu nọọsụ ego nne for the day. Ya wee jekwulu nwanne ya nwaanyị wee yọbịa sị a biko ka akpọta ndị ọkpala nne ka ọ bịa soro ụmụ okorobịa lụba ọlụ ebe a instead of ịhapịa ka ọ nọlụ n'ụlọ na-akwụgharị. Nwanne ya nwaanyị wee sị ya mba o, na o were agwa diọkpala nne kpasalụ di ya n'oge gara aga, na ife anwụ o mere na di ya adọrọ happy about it, and ya nwa adọ ọkụ happy about it. Na ya ma nji ọnụ ya je gwa di ya ka ọ kpọtakwa diọkpala ha again in case na ya chọrọ nsogbu o. So ọkwa na okwusie nye na ya ghọta. So nya akpọ mami agwa mami ya sị a na ọ dọkwa mma o, ka malụ ka esi eme ka etinye ife ọnụ. So ha ka na-egbu oge, ya akpọ nwanne ya nwoke kwu ya. Nwanne ya nwoke nke a kpọrọ wee kpọzie oge a nwoke wee yọbịa yọsị anya, oge a nwoke wee si oke na nsogbu atụrụ. So ọkwa na nwanne ya nwoke diọkpala nọ n'ụlọ enwere ife ọ na-alụ wee gbogote wee soro ha wee lụba ọlụ. Abụ ịghọtago. So ịmago na ọ ka bịasịrị ọfụ, nwere ife ọma na-eme na park. Ịghọtara na ọ nọsị agha na nye ego moto which bụ 5k sometimes ya achọkwali asọ, mana ọ mara ife na-eme na ịmagolo a na-agakwa gagide. By then ya na that guy nke bụ manager akwụbago into relationship, fana bụ akwụbago.
nye nekete dị ọkpala nne ya anya si na o nwee ka ọ dụ ka tinye na inner caucus ndị na-eke obere ego na-amapụta si m ọkwanye ahụ ya wee nye enyi nwoke si abiko dị achọ ka o tinye nwanne nwoke na inner ka o solu na-eke ụmụ kirikiri ịgafe na-apụta just to help his brother. Enyi nwoke wee si oke na nsogbu adọrọ na ya ga-etinye ewee tinye nwanne nwoke agbasazie ọlụ enyesiefe ego moto nyesiefe ihe ha lụta for the day ndị inner caucus kekwa ego enyekwezie nwanne nwoke ọdụ nnọọ happy ego na-abịa aka ịghọtago. So this boy bụ manager sometimes na onwe shop dị na park fa na alalụ na ya na bed dị ebe afọ sometimes ọ lalụ ebe afọ ọ sị m after the introduction ya na nwanne nwoke bido kwubazie nnọọ kwubazie to the point na fa na-akwụkarịzi karịa nyanwa na-emezi ka ejima na-eyi akwa together na-agba akpụkpụ together ịgbagolu ife ọbụla nwanne nwoke nwelu bụ nsogbu this guy ebulisi etunye ife ọbụla dị guy nwelu bụ nsogbu nwanne nwoke ewelisie tinye ịgbagolu fa na-emezi dịka nwanne ịgbagolu mmadụ na-abụọ na-afụta onwe fa dịka ya si na obele oge na fa ga-agọ ọgọ maka na nwanne nwoke mana ya na ya na-abọ na-akwụ mami ya mana ya na ya na-abọ na-akwụ na inner family masịala na ya na the guy na-akwụ ọkwa ịghọtago. So na ha na-afụtazi ife ya chelo na nwanne nwoke na-afụtazi the guy ka family and that's why ife na-abọ ji atọzi si ma ọ na-agakwa everybody to happy. Anọgide one day nye filie na enyi nwoke nwe ka o si amịghalị maka na onwe nwa agbọghọbịa ọ na-etiela anya na paakị afọ dịtị na-ewi ya iwo ya na-echekwa ihe nke a ya gbakwa nkịta oluo one day na ejere ọlụ ya na ọka ebe afọ ka ya nọ wee sị ka akpọgodo enyi nwoke na fon ya wee kpee enyi nwoke wee sị kedu ebe ọ nọ ọ sị na ya bịakwulu ọka ya wee sị kezi ka isi wee bịa na ya mụrọ ọ sị ya na ya bịala ịfụ nwanne nwoke na ọ bụrụ nyanwa ka ya bịala ịfụ ya sị ka ezi ka ị ga-esi bịa na ọsị amaghị afọ ya kedu ebe ị nọ ọ sị na ya nọ na nke nwanne nwoke mana ya anabago. So na driver nyanwa sị ka aje gbata fuel ya wee sị ya biko ka ya solie ka ọ drop ya na nke nwanne nwoke ya wee solie wee jebe lụọ ọ bụ na enyi nwoke anọrọzi ya wee jekwulu nwunye ya na ya na-abụ wee kpaba ya wee sị nwunye ọfụlụ enyi nwoke mago kafa na-akalizi nkali ụka bido na-alị o wee sị aka agwakwa ya nwunye nwanne nwoke na-ekwuo na that guy ama nnu ya nye deceivezili onwe ya ya sị aka ekwe ebe akụkọ nke esi asị ya na ife a na-agwa ya ihe a bụ na that guy akpọtago nwaanyị zuke nwanne nwoke bụ nke dị ọkpala nwaanyị ọ ga-anụ so onye kwestizi na time ya na the guy ama nne ya ọsị m nne ikekwula ọtọgwu ya iwe ya wee kunye wee naba wee na-alụ oluo echi niile ya ga-eje ọlụ ya wee jebe ọlụ luo okpe enyi nwoke wee sị akedu ife a na-anụ ihe a atọfu iwe ọjọọ onye kwuru ya agwa ya sị anọ nwunye nwanne nwoke kwuru o wee sị ya na ọ bụrụkwa eziokwu na o nwekwe mgbe ya ji wee kwu wee sị edi wee nya nwee ndidi ka nwanne nwoke bịa ka a chụọ ya so nwanne nwoke wee bịa ewee chọba nwanne nwoke wee sị ya na ya makwa ife nwunye na-akọ na o nwere mgbe ya na ya na-abọji wee kalị such thing